So I'm a video. Go there, Afa fan you like this now. Afa then got a quarter year. Ankano. Emana amade ka agbara afa mgba. Osim na aka ofu ya dị na tere na aba ebe. Na ya mụrụkwa amụ. Ya na aghọta ya. Na bụ nwa atụrụgba ọkara. Bụ nwa atụrụgba obu nọ n'obu ọka. Ma ogbu aka uru. Oh, this atụrụgba obi na ọwụwa ọkara na ka nje kọwara m ihe o mere siri. Nwa atụrụgba ogbu. Bụ nwa atụrụgba ọkara. Bụ nwata nwoke. Bụ nwa ọhụrụ kwa bụ nwa n'aka ogbe n'ọbụ n'ụzọ ije. Ị na-aghọta ya ọ tara na abọba ikpe bụ okwu a gwara gị akụkọ anyị kọrọ gị aka ofu bụ na Chidimma ya dị ya ka o nwee ijita ọhụụ nwee Chidimma ma o gbuo aka uru ahụ ma o jee gbucha anụ ahụ na-achụcha aja anụ bụ aka ururu egbu aka uru ma imepụ ofu ọgharị imepụ ofu ọgharị bụ igbupụ ọbara kwa na-akpọkwa n'igbu ọkọ imepụ ofu ọgharị bụkwa igbupụ ọbara mere maazị anụ nke asị ugbo ọkọ bụ ogbueta ọ ya kpọkwara gị ọhatara nye ọkọ ọkpa bụ mụrụ ọkọ jeneralị bụ ogbueta ma eta ogbe ikwuru ahatara akwatara bụ nkwọ ị na-aghọta ya ụdị etere bụ ekwe ọ nwekwara ebe ya kpụrụ ogo dị etere ọba ya bụ ekwe ka ọ na-ekwu ọ bụrụ maọbụ mechi aka tara bụ ọfọ ị na-aghọta ya ị ghọtara ya na otu ogbu ma ogbu ose bụ ego ose ọjị nke mere na a na-enye mmadụ ose ọjị n'aka Igbo omenala Igbo ebuka ọnwa ajụ ya bụ mmadụ jee zanị ọ bụrụ ịba nta a na-atọrọ nna ya ma ntụmabụ Okorie Chukwu na-edu pụtara ụwa n'ihu nna eze ji ọha nna m ụmụ m nọrọ 140 years wee bịa nwụọ bụkwa dibịa ama ama anụrụ m n'aka n'ihu ha na ndị okenye niile na-afụsirukwe taa na a na-enye mmadụ ose ọjị n'aka ọnọdụ ka e wuru ọmụmụ gị dachia mmadụ na ose ọjị nwere spiritual meaning o nwere ihe dị iche iche ose ọjị bụ nata a na-eji ose ọjị eme ihe dị mma ejikwa ose ọjị eme ebupụkwa ihe ọjọọ ejikwa eme ihe ọjọọ apart from ose ọjọọ nwere ihe ọzọ agha enye mmadụ n'aka n'omenala akwa ọkụkọ ọka Igbo ka akwa niile akwa ọkụkọ akwa abụ akwa a na-enye mmadụ n'aka ọ bụkwa akwa esiri esi na akwa ọkụkọ dị ndụ ọ ndụ ka ọ bụ life ka ọ bụ nzu disente onye omenala Igbo hapụkwa ndị ụka ma ụfọdụ ndị chisiri ọzọ sị na ha chiri ọzọ ndị ụka ha asị aghụghọ ka ha na-agha onwe ha nzu abụkwa na ihe ọjọọ nzu bụ ihe dị ọcha ihe ziri ezi ezigbo ihe eji sị na aka mmadụ nzu adịghị ama unyi nzu bụ ihe ọma ihe dị nsọ na-apụtara nge ndị omenala nọ ma nge ndị ichie nọ ndị nze na ọzọ eburu ọkwa nzu debe n'okenye ị na-aghọta ya ịma na itozuru ịma nzu ewere aka buru nzu ịma nzu n'ọnụ according to echichi onye ahụ mmanzu gburu ịnọ ogburu ise ichi mmanzu ọnwụgbo mọsụ na mmanzu gburu ịnọ na mmadụ bụ onye omenala mana ichi bụ echichi ọzọ ichi bụ ọzọ ịya amadebe nzu gị nọ na onye amazikwuru ise ma isii ma ise adịpendị zikwuru ngo otu isiri aka na mmụọ gbọsịrị nye nzu ahụ mana omenala be anyị bụ Ọkịja ọ bụrụ na ichi bụ ọzọ nzu gị anyị eru 8 mana ichi ọzọ nzu na 8 ka eji ama nke a mmanya dị ntụ ka aka nwere ike iji wee gbalị mmadụ mmanya etu a mmanya dị were aka ekpe buru mmanya were aka nri jide chọọtụ ma ọ ga na-asị ihe eji nye ọnya ahụ mmanya wee mee ihe ị na-aghọta ya ma ị were ya jide aka ekpe mee ihe ntụ a ọ bụ omenala Igbo anyị sọrọ ya nsọ
Okay, ndị nze na ka ya ndị nze na-asọsị asọ na n'Igbo eyi nwekasị n'onye agwanye eze ọbịa niile ka nze bụ nwere ọ ichi na-eme ya iche. izero ọ nwere ajụ ọ nọ na-achọ ka m kwuo n'ufu nze bụ ichi izero ọzọ kịta na-echi ede ya na-echi eze ahụ ya na-echi nze Igbo ya na-echi Agba-afa ị na-aghọta ya wee chizuo gbuo ezi zụọ ahịa ọzọ mee ihe niile ahụ chizuo ọzọ ọkịda na-echi ndị echisiri ogbu ehi mana ihe ejiri mụrụ onye nze mgbe ọbụla nze abụla nze gbuo ọkụ n'isi ma ọ bụ ọkịja ọ bụ ihe ara ọ bụ uri ọ bụ Amaọka ọ bụ Anambra steeti Igbo niile onye nze a na-eri nri n'iro onye nze a na-eri ihe na ụmụ ahịa onye na-anụ ka eje ihe eru asị ka agbaba ndị nze ụlọ ọ nri ka ha ji iri and ndị nze ji ihe na-ejere agbamnkwụ ma ihe bifo ndị nze nọ nga esoji ije ahụ a na-abata anọ ya na nga ahụ na-eme ihe a na-eji ji na-anọ n'oke ọkpa kwụrụ akwa fụọ na ha n'iwe nabata ha ọ na-eme mmadụ ịkpata ego na ihe ndị nze na-asọ hiri nne ma ego bịa ejisighị na ichie imenga izere mana omenala be anyị ndị ụka jidere ya mma asịghị ndị ụka na anyị jidekwara ya maka anyị na-egbugbu anyị na-egbu ụwa ya ka mmadụ ya eji chi ọzọ sịghị na ọzọ ụka ka ya chiri ụka nwere ọzọ ụka enwe ọzọ ahụ nwụrụ nga osi maka anyị hapụ iwe a ka anyị chiga ụmụ ndị na-akpata ego ịrụ ụlọ arụkata ụlọ isi ya baza haụs na biznes ha rebe ihe elesisi ihe na-agara arụ nọ nke bụ ihe na-eme onye abụ anya na-eme n'ibi ya ọ nwụrụ onye bụ nna dị idekwa ụfọdụ ka di mụrụ ogeri ụfọdụ ka ogeri mụrụ onwe ọ nwa ndị bụ anaghị anya ọ bụrụ nga ha tiri aka ego ha wee bịa ka ha jee meninwaghị ihe dị ya ego ahụ nasịsị nwa ndị bụ na ọgwụrụ ma mabi ha were ha na-etukwu ego a na-abịa anọkịta gbaghazi ọrụ ahụ ego ha anyụba ka ọkụ nwa ndị bụ na ha jedere ihe eji kụ ngwurube ala ike ọdọ ọmụba ha maọbụ obi ndị ichie be ha maọbụ ọfọ ha gbaa ọkụ firuo na ha na-eme nke a na-eme nke ọzọ ọ dara adebe ya ejeje na ya sa ihe anwụ debe ndị agha bụ ndị abụ ndị nwozikwe ndị bụ n'ọbụ nna di onye ojesi Pita oyesi aṅa nọ arụ na anya anọ ihe mgbana oke ọ gafekwa nga ọsị ada mmeni mana obi adịghị ya mma ọ jee gwọ ọgwụ jee nibe nga so na onye adịri ntu ahụ njisi na ụfọdụ ka dị mụrụ ogiri ụfọdụ ka ogiri mụrụ onwe wee kọwaa ya ụzọ na-abụ mana onye dị ntu ahụ bịa n'ụjụọ ya ese na ọba na dibịa na-anwụ gbuo ọ bụ n'ọnụ ụka ka ọ ji eje buori ya mama ya jekwa nke ziri ezi na ọ bụkwa abụrakata aba ọ mara ihe bụ nsogbu ya mara maọbụ ihe ha metara n'onwe ha ka ọ bụ nke nna dị mere ya mana ụfọdụ bụ afọ a na-asị na-egbuo na ha omena ya bụ na ọ bụ ọgwụ ọ bụ nna dị nọọ ihe mere eji dozibe ha ka ha mebiri nwe nke bụ masị na ị na-egbu ewu a na mere ya mgbe a nyere ha n'obi ma mgbe ị gụrụ ana ihe egbu ego ana ihe eji egbu ego ana ahụ bụ ọnwụ ya ọbụla na-ere ọkụ nga ahụ ka ọ jụrụ oyi ịgwa ndị oke egbuo nwa ana ọgaka ụzọ mmụọ ọgaka ụzọ mmadụ na ana nga anọ nga ibizie mgbe na jụrụ oyi maka ụfọdụ ana abụọ nga adọchara ndịda ụfọdụ bụ ọbụrụ nga ndị gbuo obi nke na-eme dibịa na ibo imere na enwere ike ịga chọọchị eje n'ụlọ ụka ntu a na-eme dibịa ibekwara ndị Chukwu dị n'obi ụka bụ asịrị na eke ndebe m na-eje ụka Chukwu dị otu adịghị bụ ọnwụ ya ndị ụka na-eme mmemme invite a mmeje ọgba na mmeje na ana meje gbaghị nke bụ eziokwu na-afụ na-eme dibịa na-ekwensu dibịa bụ ekwensu sisom onye na-emejigwe nke chacha gbukweta maọbụ ka mmadụ si nwụọrịa mgbe ị na-agụ ọfọ ngwa ị na-eyi Chukwu ke Chukwu gị na-akpọ ya Chukwu okike abịa ma anyị kere mmadụ niile kere ụwa niile Chukwu dị otu adịghị bụ ịghọtana ya ọhịa egwu na onye ọbụla mmadụ Chukwu bịa bụ isi onye kere anyị bụ mmadụ nye ya onyinye amara dị iche iche
anyị ji na-arụ ọrụ ịzọ mmadụ ndụ ahịhịa na mgbọrọgwụ niile bịa kere ya ụfọdụ bụ ọgwụ ụfọdụ bụ amụma nri. Afa a na-agba agba nke eji agbara ndị n'ọta aka afa onwe isi ihe dị iche na ekpekpere na ogiri ọnwa nke aja adịghị agba afa ekpekpere abụ ya bụ me na afa ugiri bụkwa afa mana ekpekpere me na ekpekpere ka ya bụ afa okwe dịkwa nke abụ akparata ejikwa ya ajụ ese mana ese eji ajụ bụ na-emezi ọbụzi nke a ka ọ bụ nka ka ezi nke ọ bụ eziokwu maọbụ mgbe ka o siri dị ihe ejikwa ya chọta ya efuru ya nke a bụ okwe na-adị ya ejikwa ya ajụ ese ọkwa efuru ya ọ ya akọkwa gị ihe dị iche iche kọrọ gị akụkọ komie ya komie ịghọta ya ọfụma. Nke a bụkwa ịta ị na-aghọta ya ọ nwekwara ndị na-agba ugegbe nwe ndị ji aja agba like ndị gara aja ubom adị n'ezi nga ọnwa nke aya n'ọnwụrụ ndị ya ji agbara iche mmadụ ha sọfọ ọ bụ mmadụ Chukwu kere na-eku ume nga sọrọ ya anọghị afịa ka dị mkpa ajụ ese aya agbaghị ya bụ ngwa afụrụ ogene fọkọ ekpiri fọyọ nke ya akpakpọ mmụọ ije ọzara ọsọ acha niile ejichi agbọ mmụọ oku ọnwa nke ya agbaba afọ si mechari odetere apụta otu akụọ mgbịrịgba na mgbịrịgba na-anụ ụzọ esucha ekwe ka ndị okenye ji akpọ oku mgbuo ekwe ka eji akpọ ndị okenye ma na-ebiri ka eji ayọlite mmụọ mgbe niile ka iji aba n'iwe agwụgwụ dịka obi nga ọnwa bizinesi ọzọ m na-eje ọnwa ọrụ oyibo m na-eje ọnwa aka ọrụ ọzọ m na-arụ maka emere m enume a na emegwuru m bizinesi zụọ ahịa chie ụkọchukwu nke ịmakwụ ka ọ ka wuo ewe a jụrụ ya ajụ n'ụlọ usoro a ka m echiga bụkwa ibu dị n'injinia mana echiga n'anya so n'ọnwa mbọchị chifuru n'igwe mmasị gị na mma anọ nga na mma arụ ọrụ ma mma aba n'agwụ nsizi ego na mma anọ nga na mma arụ ọrụ tata maọbụ mbọchị mọnde ma tuzde ma orie eburuzi onye na-anwụ anwụ bịa ka nzọ ya sizie mụ na mma arụ ọrụ na taa bụ ụbọchị ha jebe onye ahụ nwụọ nga egburi ọmụ ugburi ọ bụ ya na-eme agburi maka agbụrụ m ka nzọ ndị mmadụ nke mwụsị eji enyekarị ndị isi ihe n'afọ ahịa mana obodo ọbụla omenala Igbo dị otu mana obodo ọbụla nwekwuru mmemme dị iche iche ị na-aghọta like ugwube anyị bụ ogwu mmiri mbọsị orie ka eji ahịa mana ọ nwụrụ onye ya awakwa aja ọgwa ya na mbọsị ahịa mụrụ ya bụ onye ka ọ ya bụ ịchụ aja ahụ etu a mbụ okorie mbọsị orie ka a mụrụ m ama ahịa ogwu ahụ n'orie ahụ ma ọ nwụrụ nke ọ ya dị ọsị m n'afọ si na agụ m bụ mbọsị orie ka m na-enye ya ihe ka m ji ahịa ị na-aghọta etu a ka ọ dị mmụọ dị iche iche ị bịa na ndị okenye ihe enyekwa ndị okenye ihe mbọsị eke ihe enye ndị okenye ihe mbọsị nkwọ nwekwa ndị si nọ n'afọ ka ha ji enye ndị okenye be ha ihe so na omenala ndị dịkwa iche iche mana agbakọrọchakwa ọ bụrụ ofu nsogbu ada ọjị a na-awa awa nwa nke gwara ngwa gbarị nnọọ nke nwe ngwa gbara ịtọ ka ihe o menụ ọjị gbara ịtọ bụ ọjị ikenga ụfọdụ gbakwuru ọjị nwanne na nwanne nke gburu na ọjị anyị na-anọ ụbọchị na-anọ dịka mgbe ị na-ekwu okwu afọ ọ nwekwara ndị na-agba afọ ọjị mana ọ na-adịcha mma na-eji nke anyị iche ọjị gbara ise dịkwa mma dipendizikwa ihe o kwukwuru maka ise na-eseta ihe ọma ise na-esepụkwara mmadụ ihe ọjọọ ọjị gbara isii bụ ọjị dị mma ọjị ego ọjị akụ na ụba mana ọnwa ndị a nụrụ sị na ọjị gbara isii bụ ajọ ihe ọ bụ asị onye ahụ amaghị ihe ọ na-ekwu na-aja jụ ajụjụ ndị okenye ọjị gbara ịsaa dịkwa mma nnukwu ihe ka ọ bụ mana onye ajụjụ eso ma nnukwu ihe ahụ bụ nke dị mma ka nke ọjọọ nke ịkarịrị ndụ na ị na-eme omume a na-eme dibịa nwa gị nwoke nkwere gị imekwa dibịa si n'ibe a na-asị ha asụ gị akara aka na ibia bụ ofuni
ị na-aghọta ya mma atụ a nna ama amụta ama amụ nwa m ọbụla pụtara ụwa Chukwu eke ya akara aka ya bụrụkwa ntu a n'omenala nna eme ka ọ ji eme akwadoro m ya obido ya aka mụnwa mgbe a na-epere m mpe nna m amara anọ ya mmemme kwuo okwu eme esokata anya jụ na mma emezi ya na mmechi fada ọ nga aka nsi jebe ụka ọgwa m omojebe ma emerecha na m aha chighi azụ mgbe m ji chighi nna m adịghị ya ndụ echighi anya kwa ka m na-eme ya akara aka dị n'iche n'iche nke Chukwu nyere onye abụghị aka o nyere ibi ya so na nke o nyere mmadụ na eje akwụsị ya mma asị nwa m mgbe ọ bụ na m na-eme dibịa akara aka ga-abụrụ dibịa na eje emerata asị iji bụrụ n'ọnwa m nkwado nna na-enye nwa maka nna na-ekpe ekpere ka nwa ya aka ihe ya emenwu ka nwa ya mere ya karịa ma nke a mere ka bụrụ ihe dị mma ka nwa ya mee ya karịa enye m nwa m ya nkwado ọnwa nke m mara uru ọrụ akịtị ike agha adịghị m ọnwa nwa m nwa ya na-eme ma nwunye m anọghị m na-egosi n'ihe ụzọ na-eje soja nke kọwagodara ihe soja ụmụ ndị masị nwere soja jụjụsi ahụ mgbụrụ ọnụ ka na-eji ajụjụ ahụ a na-ege ntị n'ọrịa ya eghekwa ụgwọ ka dibịa na-asị weta abakwuru danda otu mkpụrụ ose ọjị ejugwure naghị ejụcha ahụhụ tụfuo ị na-aghọta ya ọnwụ oge ị atụ na ọnwụrụ ọrụ ị ya arụ na ndị aṅa nwụrụ nke bụ otu mkpụrụ ose ọjị ka ije ji kwuo okwu rụọ ọrụ a nwa nke bụ mkpụrụ na anụ nwa nke bụ mkpụrụ ịsa nwa nke bụ ọnụ dipendizikwuru ihe onye ọjị eru mana ihe a na otu ose ọjị arụchagwene ya n'ozikwe nke a sị were hekwaba nke ma ọ ga-ewere mebe nke ma ọ bụrụ na ọma ihe agụ jem ire dị na mbụ maka ose ọjị a na-eje ọgụ ihere ndị na ahụ a na-arụ ose eji ose ọjị atụchapụ ụchụ atụchapụ ihe ire atụchapụ ihe dị iche iche bụrụ ose ọjị na-ekwukwu okwu ya dị mma ihe a sị na na-akpọ Igbo nke bụ Igbo bụ asụsụ nde Igbo bụ asụsụ nde a sị na ọ dịka ka oke ite ya ka m chọrọ ịgbago ọnwa ndị siri na like ụfọdụ na-aba agbọọ m asị m onwere ihe dị iche n'oke ite na oke awere nke bụ na ite nke bụ awere just like Igbo bụ ị na-ajụ ajụ ọ ha ncha bụ awere mana ihe ndị na-akpọ ị na-aghọta otu ya ka mana onye na-arụ mmajikwa ka o si arụ maka ọ nwekwara ya na-ewepụ n'anụ wee rie anụ ọkwa ihe a na-eti ikwe n'ihe wee mekwa ihe ọ dịkwa mma echere mmadụ olu mmiri na onye ahụ nọhụ nso ka o wesi ya dị pọsịbụl ọ dịkwa pọsịbụl ma onye ahụ anọghị nso onye ahụ esendịrị anyị foto ya ọ bụgo nnọọ sendịrị ya na WhatsApp eje sata were foto ya debe maka arụgide ọrụ ahụ ndị na anyị akpọ onye ahụ eweta afọ ya n'afọ obodo ya ọ bụrụ nwaanyị n'ọnụ na dị afọ obodo ya na afọ be di ya ọ ga-agwa anyị ya arụgide ọrụ a na-agbụ ya afa debe inyo gị ahụ ya bụ foto ahụ wee na-ekwu okwu a na-atụ ogwu niile ahụ ọ bụ nwere ike ma ọ dịkwa fri nke ọ nọ ọ gbaa ifon ọ naghị anụ ya na-ekwu nwa nke o yi ekwuzikwe n'ọnụ ya na-ekwu ya ị na-aghọta ya arụba ọrụ arụcha lasị nrụrụ aha ya ebezi ya ma ọ bụ na ọnọ nga mara ọ nọji ya inyo gị ahụ bụ foto ahụ ka a ga-ejizi baa ya nrụrụ ahụ ọ kọnfam kwa ọrụ ahụ na ọ bụ ya maji ọ bụ ya ụwa ya agbụ na-enwere ike ịrụ ya ọjị na-arụ agbụ ndiri onwe ya agbụ inu dị iche ajọ dị iche ihe ọbụla nwere nke ọ na-arụ eji agbụ inu emebi ọgwụ ejikwa agbụ inu arụ ọgwụ mana eji agbụ inu agụ mmụọ ma ebe ekpere tụ anyị na-apụta wuru apụta ụtọ ewe ọjị ma mmadụ bụ eweta ọjị gaa ọjị a na-aga agbụ inu agụ maka ọwa ọjị a na-awa azụ ịghọtara ya ọwa ọjị anaghị awa adụ nkwa mọtịrị ma ajụghị nke makwu ya gwakwu m nwa ọnwa ajụ ka mgbe echefuzigo m nwa nke ya gwakwu m nwa na-anọ ebido maka ụnụ esi kwadobe mana ọ nwere ya ndị mmadụ chepụrụ aka n'ime dibịa gbara m afa gbara gị afa ụfọdụ abụ oje dibịa nke ọgbachara ya afa aja ahụ ọ chụghị ya ọkpọ dibịa ọzọ si agbakwara ya afa agbakwa ya afa aja nke ahụ ọ chụghị ohu dibịa gbara gị afọ
ha ga agbata otu ihe mana kama ihe eje gbata afa achụghị aja aha chọọ kakwara gị mma na ije dị arịgba afa aha gba mbọ ị na-aghọta ya mana ndị nkịta ụfọdụ na-afụkwa ndị na-eje agba afa ka ndị ọjọọ ga-ekwensu ma echefu onye ahụ kwuchakwa ya ọ sị na ọ bụrụ mgbe aha mpe aha kwuru ma nna aha na ọ dị ntụ eje chukwu nke bụ ije chukwu na nwụrụ onye jere nke chukwu bi ntụ isi na ya dị anyị nche n'afa ka a na-eje mgbe ahụ maka dibịa ihe nne mgbe ahụ enwere ike onye chi ọkịja nga ewere okwu jebe gara ozuo izu ụka na-abụ adịmmadụ na-abụ ụfọdụ na-apụta n'ụzọ nwụsị anụ adọgbuori ha ejebe wee gbagide hibe afa ụfọdụ ka ọ ya adịzi anya wee jezie ogbe a kpọkọ aka mmadụ onene mgbe ahụ abụrụ dibịa wee bịa na be ha wee hibe a na-agba nke ebu nke a nke ebu nke a nke ka jeme nke a nke ka jeme afọ a na-awụ a na-awụ afọ na-eke aja a na-ego ka a na-achụ emegide wee hibesịa kụọ ngwa mụtasịzi ụmụ kpataba akụ na ụba ụmụ na amụtaziri abezie kịta dịrị ihe niile na wee sịghị na ụka sị ha sịghị dara ha ncha mmebisi problem adị dịka ka e jụrụ mbụ onye na-arụ ụlọ rụkata ụlọ nke niile kwuru akọ m ọ dara ihe m o ji arụ ụlọ resisi ụfọdụ na-eregide rekwuzie ma na ụlọ nke ahụ ọ rụrụ ụlọ ma nke ahụ dotere edote ọ bụrụ ya anyị mere nga anyị ji aka ebutere onwe anyị debe anyị jidere be anyị gha ya ahụ mana ndị wetara ya ụka ahụ akachi ya ntị ntu a omenala ha adịsị ụmụnna a na-ejesi nke ha nata asịghị jee na Rom nke jee na muziọm jee na ede mgbe ike na-abụ ya obi ndị ichie ebe ha edozisie ya ọdịmma gbanwere nwanna nwa ya ji ichi fada mgbe ahụ ejechazie ya Rom nata ọnwụ ya nyechinwu ya afụgone maka onye ọcha mmụọ nke onye Rom si ya na ha dị iberibe na ha nwa bụ ndị ọcha na-efe chukwu mana anyị nwa bụkwa ụmụnne ha bụ Igbo bụ ụmụ Israel na-efe ha pụziri chukwu anyị efe na-efe nwanne ha nwoke bụ Kraịst. We have to respect Christ and honor him n'ọrụ ọ bịara arụ ọgbọ oku Chineke kpọrọ ozi o zitere ya ka ọ bịara arụ dịka nke a mụ na gị na-abụ nọkwa taa ozi o ziri aka anyị bịara arụ mma arụchaziri mmadụ ọrụ maka odibo ka m gburu ozi eziri m ka m rụrụ onye ahụ ejezie ọ chukwu ka anyị ekene ọgwa anyị soro ya kenebe chukwu ọnwa nkwa ọ kwere ọ bụ imezu ya kpọkwa ndị mmadụ si ya ka anyị kene nụ mmụọ anyị kene na chukwu onye bụ chukwu chukwu bụ mmụọ ọsọbụrụ nke ihe niile mana apụtasị na anyị na-agọ mmụọ ị na-aghọta ahapụzi ikene chukwu a na-etozi mmụọ anụmasị ehe na ọmụ rụrụ ya onye ara ka m bụ ime ntụ ya maka ọ bụ ike aka m na chukwu ozi o ziri m ka m rụrụ ka anyị jedebekwa nga Okay, I got it.